This Igbo King issue is really bringing problems to most of the Nigerians doing business here in Ghana. Most of the Nigerians are in Ghana here doing genuine business. They make genuine money, right? Until you, Igbo King, you brought your own selfishness to be an Igbo King and establish your kingdom in Ghana here. You have really caused problems for your fellow Nigerians living in Ghana here. We have been living with Nigerians in Ghana here for a long time. We never had any problem with them. They are here to make money. They are here to do genuine business. Most of them are here doing genuine business. They are not here to do any commotion or cost anything or do any fraud. Some of them are doing serious business, which I know for facts. Until you brought your Igbo kingship story, whatever you want to be, you meet the press and you narrate stories, how you bought a land, you want to establish your kingdom, Igbo, whatever. You see the problem you are causing for your fellow Nigerians now. Now you are making Nigerians to tag the Igbos, the Nigerians, that they must go. Now the Ghanaians are telling Nigerians they must go, Nigerians must go, Nigerians must leave, to the extent that some of the Nigerians' business has been damaged. Some of the Nigerian people who have established their business, they make their business, they have their shops has been damaged by some Ghanaians. Because some of the Ghanaians are saying the Igbo and the Nigerians must leave. Nigerians must leave. You are Igbo, but now they are tagging every Nigerian. This Igbo King, the so-called Igbo King, you are a Igbo, but they are tagging Yoruba, they are tagging all the Nigerians. You see, which is not good. If you want chop king, go to Nigeria, your Igbo town, and go and chop your king for there. You didn't bring problem. You are causing problem for the Nigerians who are here to do proper business and genuine business, to stay here and make health meet, to take care of their family back home. Shame on you with your Igbo King story. No wonder you have been arrested. Yes, you have been arrested. Igbo King has been arrested. This thing must stop. This nonsense must stop. If you want to chop your Igbo King, please, nobody they follow you. Go to Nigeria and go and chop. Ghana here, we have kings, we have chiefs. And we are okay. We don't need a foreigner to come and establish a kingdom here and call himself Igbo King. Igbo King, my foot. Igbo murum ana make no nya obana. Ife gbasaro nwanna nwoke a na ife a na-eme na Ghana achọ m eju ndị Ohaneze Ndị Igbo ajụjụ. Ndị Ohaneze unu ge ntị na-abịago m. Enwe ndị ụfọdụ ihe onyonyo mme wee kwuo maka nwanna anyị nwoke a sị na ọnọgo ahụ ne 30 years ahụ 30 na Ghana. Ọ dị ka 1995. Ama mgbe ebe a ka ọ gba abọghị mana unu fọ na 30 years adịrị ebe a. Ode ekwudokwu nnata o unu na-ekwuru vidiyo enene na afọ otu o si anọ were ekwu okwu onwe ya juru ya afọ otu onye si emedịrị ya. Mana ofe nchọrọ eju ndị Ohaneze ụnafụ na-emebisiwe n'ife ụmụnne anyị ụnafụ na riot na ha ebido anụkwuona na-ejide gị ya. Ụfọdụ sị na akpọrọ ya oku jụọ ya ajụjụ maka ife ọna na-eme n'ụwa ọ dị ka ọ dị kpọwa ọ dị ka ọ dị egoro onwe ndị na-akwadokarị ife ọjọọ na-akpọrọ ya jụọ ya ajụjụ. Ife nwanne ya nwoke mee ọ dị mma enwee ma eze nwee ma onowu nwee sia different na be mmadụ abọpụtawa ọtụtụ ife ndị emebiri ife kịta enwebọkwa ife ya emebiri ọkwa ndị nọrọ onwe ha na-azụ afịa benefit bụ 1 naira from nwanne ya nwoke a. Mana achọrọ m ịjụ ndị Ohaneze ajụjụ ka efe bata na-enwebọ kọmunike ajụbụgo m ajụjụ n'ụfọdụ ihe onyonyo ka efe bụ ọrụ ndị Ohaneze Ndị Igbo ife nna ajụ o so n'ife njem ihe onyonyo a ka efe bụ ọrụ ndị Ohaneze Ndị Igbo oge a Ibrahim Babangida kwuru na ọ bụrụ Igbo coup ka emelụ ozugbo afịa na headline newspaper na aya enye ndị Igbo 100 million as compensation. Ọ bụrụ eziokwu bụrụ asị mana agụpụtara ya na news anụ m ya na redio na-achọzi ka enwee headline na newspaper maka ife na-eme na Ghana ka m fụ the delegates ndị esende na Ghana ọ ife abụ the job Ohaneze n'uche m o kwesịrị enwe na South Africa unu esende delegates enwe delegation a na-eme Igbo Day celebration all over the world na every country mgbe ọ na-oru mbọsị ndị ya eme nke ha ndị Ohaneze eje enye ụmụnna anyị gifts akwado enwe nsogbu eje ọ ife a ka m fụtara Ohaneze kwesịrị ime. Ekwuona m na ekwesịrị ka onye ọ na-aza eze ndị Igbo na ekwesịrị inwe ofu eze n'ala Igbo ndị ọzọ abụrụ ndị ndu ndị Igbo ọnụ nwa kwesịrị ịkọdineti ya. Onye ọ na-abụ onye ndu ndị Igbo ya sọ mmiti afa ndị niile ya na ya na-abụ na-achịkwa ndị Igbo n'obodo ọbụla unu ejidi ya enwere ana ka o si wee dị akpọ unu mana o wee ka jụọ all this data unu afụ na unu ejiri ya
ajụjụ ka m na-ajụkwa, kedu ife bụ ọrụ unu? Mmadụ eji aza eze ndị Igbo, kọntrị niile dị n'ụwa eze ndị Igbo na-eme ife sọrọ ya nụ, mmadụ ama ama emechazie Igbo niile ebu na ya maka ofu aka rụta mmanụ ozuo ọha ọnụ. Kịta enwe na riot, ụfọdụ adịgo stranded. Ifụkọdebe mmadụ na-ekwu okwu ifu ebe ọ na ọ ya akpụpụgwu ndị Ghana na kọt, ndị youth ha na ndị midia ha. Ka anyị imagine onye kpata ego ọkpata ọgbaghara, ego one ka onye ahụ jide. Tankị mmiri do na-enye mkpọtụ, egbe dị loaded with bullet ada eme mkpọtụ, na-ekpe aka na trigger mmadụ eruo ana n'obodo mmadụ. Mbịarụ na-abụ eze n'obodo onye ọzọ. Anyị na-ekwu okwu akụrụ ụlọ ọkpa ume 30 years ode ekwudo okwu nnata nọọ ibuzi Igbo village jewe ebe ahụ. Ndị Ohaneze promote na Igbo culture, very very important. A na-ekwu na ọ chọrọ ime New Year Festival, sị kachakwa ya ka esi na nke a nọ wee pụta, sị kachakwa ya ọnụ unu dị mbụ eri, unu erizikwa na ka ọ ghara dị na ka nke eji eri na Germany. Unu fana nwanne nwoke nọkwa na nga ka anyị na-represent ndị Igbo wee. So ndị Ohaneze gbanụ mbọ ka enwe Igbo celebration day na Nigeria ụbọchị ha shut all markets down. Ama na ndị Igbo nwere ife ha na-eme, unu ya emenwu ya. Mana amarọ m ife nketa ndị Igbo unu na-enwetakwu na politics. I don't know. Ekwesịrị every community enwee project dị tangible. Enwee project dị tangible. Ọ bụla na-egbusi ụmụazị be anyị dịka SB all over the world. Unu ya esi iti Ohaneze, kedu ife unu kwugo n'okwu a? Maka o kwesịrị ka njem unu na-ada ụda n'okwu a. Emere anụ na-eje nọchie ọrụ mgbọ. Oife aka na-akpọ leadership. Oife aka na-akpọ bụ shepherd. You protect your sheep. Nna uche unu di ya o zisa n'ihe onyonyo ha mụ brother Paul Chigbo ka emesịa. The best of all.